Nịanụlụ this guy ya na ya na-abụ bata bili. So ya wee na-ayị ya sị biko ya mepeeli ya afịa ọjụ. Ya mepeeli ya afịa ọjụ si na ego adọrọ. Why na ego dị nọ na ọ chọrọ inye. Na ya mụrụ ife a ga-akpọ nke na ya ga-asị kene na ọfụlụ ego n'anya too much. Ọkwa ịghọtago. Si ọkwa n'anya yọgidi ọjụ ya wee si biko ya bunye ede ego ebunye ka a na-akwụ ya ụgwọ. Emesịa ka akwụọ ya. Ọ sị ya na ọ bụrụ emesi ọkwụọ na ọ bụ na ya bunye na ọ ga na-enye some money every month wee tinyekwala interest. Ha na-abụ wee kwubuo ego na ọ ga na-enye every month tinyekwala interest ya kwalụ. O wee nye 250,000 ya wee bido afịa. Every month ya na-enye ihe ha kwuru plus interest. After some months ka a ga-ekwu kene this man kwụsịzi iweta ego nri. Ya na-asịzi anya nye ego nri ọjụ si na ego adọrọ ya si n'afịa wee na-enyekwu ewetekwu ego nri. Ya wee jụzia na ya manyezie the money ma interest. Ya na-esizi nri na-enye ọ na-eli nri. So ọdụ obere oge the thing bido sebelu ha okwu. As long as na ọnya na-efidie na ya ma nkwụzi adịte. Onye oke agbaba ihe ọgbagide ihe gba afọ n'ala Chineke. Chee ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.